Obi Igbo ekene mụ na ekene ka anyị yọrọ ya na-egwu ọdịnala. Ọ bụ ọzọ emena nsugbe ya bụ onye na-eti mgbada na mgbede. Ekene dịrị eke ụwa onye mere ka ụbọchị taa bụ oye maala anyị mma. A na-ekene Chukwu na-ekene eke ya bụ Chukwu wee eke ya bụ eke bụ Chukwu na nke o melụ na nke ọ ka ya eme eme dịrịkwa na-aga n'iru na-enweghị mgbanwe. Ekene dịrị Olisa onye ike naanị ya dị n'aka ya na-adịghị onye ọzọ. Ayọlịa na egwu ọdịnala egwu Chukwu. Egwu ndị mbụ na ndị egede o wutara na ụmụnne m ndị niile bụ ndị kwudoro n'ọdịnala anyị arapụsigo ụwa taa naba mmụọ. Ọ bụ eziokwu mmadụ bịara ụwa ga n'ala anyị ga-ala ofu ụbọchị. Ife anyị bịara bụ afịa ka anyị na-azụ ka anyị mee ya ka ọ dị mma. Ụbọchị ruo anyị arapụ ya laba. Ọzọ mere nsogbu obi n'elu obi na lara mkpụrụ obi gị na ndokwa ime nke ọma tozuo oke na ịnọnyere ndị bụ chi ka ịnọnyere ndị bụ chi n'ala mmụọ. Ọ bụ na ị mere nke ọma a sị mgbe ị ga-alọghachi ụwa n'alịla ụwa ije tọpụ ozi niile ije fọrọ n'ụwa mbụ ka okporo ụzọ bụọrọ gị ije awele ka alịla ụwa bụrụ alịla ọma ugbu a na mgbe ebighị ebi ya gazie. Ngwa ka anyị gaa na n'ibe anyị jiri bịa ma gasị na m amara kpakpa ararụọ n'ute ife dị mma ka a na-ekiri ekiri. Ụbọchị tata bụ oye na-ekene m Chukwu wee na-ekene anyanwụ na eze elu na-ekene ọnwa na-ekene kpakpando na-ekene ikuku na-ekene mgbọrọgwụ bụ mgbọrọgwụ si ya deme na nke o mere deme nke oye eme eme kene ife afụrụ anya kene ife na-afụrụ anya ndị mere ka ụwa dị mma ndị mere ka ụwa dị ụtọ. Ọ bụrụ mebiri ụwa emebi kama ọ bụ anyị bụ mmadụ ekere ka ejidere ụwa tie ụwa faka mana ife kere ụwa mere ụwa ka ọ dị ụtọ dị mma dị ọgọ dị ebube karịsịa ebube n'ihe niile a na-eme n'elu ụwa. Oke ọchịchọ na oke mpako ka anyị bụ mmadụ ji eje mmetọkọtara ụwa nke mgbe na-asị anyanwụ ekene ọnwa ekene kpakpando ekene igwe ojii na igwe ọcha ekene m ụnụ ikuku abụ ikuku enu ikuku mmiri ekene m ụnụ. Asị m ka m na-ekene ụnụ mgbọrọgwụ bụ mgbọrọgwụ dị n'ụlọ na mgbọrọgwụ dị n'ọfịa ekenekwa m ụnụ. Mgbọrọgwụ osisi the nature ife Chukwu ji eme ndụ adị mma ndụ atụlite ife eji edozi ndụ na ndụ ma jigijigi ekenekwa m mgbọrọgwụ kene ife dị mgbọrọgwụ n'ime wee na-ekene ezigbarịtọ na-ekene ezigbarịnụ na-asị ekene ekene nọ wee kene chi agụ ụwa m chi m jiri bịa ụwa ekene wee kene ndị ichie ndị ọkpụ na ndị egede si ekene ichukwu ichie nta na m kenele ụnụ ndị mere ka anyị dị ndụ ekene dịkwara ụnụ ndị na-enye anyị okuku ume ekene dịkwara ụnụ ndị na-edozi anyị ekene dịkwara ụnụ ndị so eke na-alụ ọgụ maka ọdịmma nke ndụ maka ọfa bụ ndị ya ajụ ajụjụ ngwuru a ma ndụ a ma onye a ekwesịrị igbu ya ụnụ makwa anya ya ụnụ fụkwara nke o mere o si agha ame faya ekpe faya ebi. Ana m asị ndị mbụ na ndị egede Chukwu ichie nta ndị anyị si n'udo okwu ha wee mara ude Chukwu ekene dịkwara ụnụ deme na nke unu mere deme nke unu ya. Agara m egbu ọtụtụ mgbe n'okwu a maka na ụnụ mana ife abụ onyonyo nwere ebe ọ ya abụọ na ọ sị na o riri nne ma ọma m pụta nwa ife o nwere ebe nkara isi wee banye mana ya ka anyị na-eme kemgbe okwelu mmeta kama na ama na anyị edozie netu kwesịrị nụ mgbe na sị na ife nchọgodiri ka m mee n'ụbọchị tata bụ ụmụ Igbo ife ndị Igbo ji ebe ekpere gị na-ebe ife a. Ọtụtụ ụmụnne anyị ejiwo ụka dị onwe ha faka. Ọtụtụ ụmụnne anyị ejiwo aka na-akụ akụ kụchie ntị kụchie akọ na uche ha kụchiri akọ nwezi uche mana akọ adịrị ya. Akọ ahụ bụ ihe eji eme uche were ghọta iche ahụ ewere ghọta ihe kwesịrị ka ọ ghọta mana akọ ahụ akụchie na akọ bụrụzie su uche na-ejegharị apụta akpọ ya mmadụ mana nke bụ ife mere mmadụ ji bụrụ mmadụ apụwo n'ime ya. Ụmụnne m ya ka m chọrọ ka anyị kwuo taa
gịnị ka Igbo ji ebe ekpere? The greatest anointed chaplet ndị Igbo, ife kasị mkpa ka ndị Igbo jide n'aka were na-ekpe ekpere. Ife ndị Igbo kwesịrị mmalụ, nwafọ so na ya bụ nwafọ Igbo, nwa Chukwu. Ebee ka ife unu ji ebe ekpere dị? Gịnị bụ ife a? O nwere nke ịmalụ ya amalụ, gịnị ka iji ya eme? Ị na-emekwe n'ụzọ kwesịrị na ọtụtụ fọtọkọcha ana metọkọcha ana ọpụata o metọkọcha ala be nne ọpụata sị na ya ji chaplet Igbo ekpe ekpere. It is obvious n'olu oyibo, ọ gbara gbadagbada n'anya Igbo. Ị nwere ike iji ihe ọbụla masịrị gị ji ekpere ekpere, nsogbu adọrọ. Nke ọ sọrọ gị mebe, were ya ekpee, were ya yọọ, were ya bụọ, were ya tikuo Chukwu, nsogbu adọrọ. mana na o nwere iwu ndị mbụ na-eke ụwa debere na o metere ga-eji na isi eburu ife ahụ ị na-emetụ aka n'ala na-arụ niile i mere. Mgbe ị na-emetụ ya aka si na iji ekpe ekpere ka mmụọ enu na mmụọ ana na-agụkọ na-edebe mmụọ na mmụọ, mgbọsị a na-agụju olu na-egede ya oku na etie gị barakataba, and otibe gị ịma nchighata azụ, otibe gị ịma nwa ife. Ọgịnị dị ife a? Mbọ na mbọ. Nke a bụ nzu. Ọ bụ efere ọcha nzu m ka m ji n'aka na ebe a ife a na-akpọ nzu. Gịnị bụ nzu? Nzu na-egosi ịfụnanya, adịmọcha, ịdị n'otu na obi sarịsarị, nke gosiri na onye ọbụla bụ nwa afọ nke Chukwu nke pụtara ikpe ekpere ụtụtụ mbụ ga-ejigodo ịfụnanya wee pụta n'iru eke ụwa. Ị ga-eji adịmọcha wee pụta n'iru eke. Ị ga-eji ịdị n'otu wee pụta n'iru eke, wezie welezi obi sarịsarị were wụkwasa ya na ekpere gị niile aha. Chukwu na-eke ekekere enu ka na Chukwu bụ eke na ana dị nsọ ana nke ụwa. Ewere nara ekpere gị niile agọzie, owe nara ekpere gị niile atụbe ya ugo, mee ya etu kwesịrị ka ọ dị, mee ya etu kwesịrị ka ọ dị ụtọ. Chukwu eke ụwa na ndị nsọ na ndị ichie, ndị mmụọ ọma, ndị niile o ji anụ ọlụ, ndị o jiri tọọ ntọala nke ụwa gboo. Mmụọ niile dị nsọ na-abụrụ megide nke mmadụ kama na ọ bụ ọdịmma nke ndụ. Fee were pụta ife nalaghị ekpere, pụta ife guzo na ekpere gị, ị na-ekpe ya na-ekwu ya, ọ na-aga dịka Chukwu siri debe, dịka eke ụwa siri debe ya. Ọ bụrụ ife a tọrọ ntọ were mee. O nwere mgbe ị ga-emechi ya shiọlị dịka e kwuru n'olu oyibo n'ụka ndị mbịarambịa. Ife a bụ okwu ndị nna nna anyị dọbara gboo. Okwu nna tọgbọrọ nwa, nne tọgbọrọ nwa. Ọ bụ ya ka ndị mbịarambịa bugharịrị jee detuo n'akwụkwọ fa, were ihe na-ekwu okwu na-emezi ka a gasị n'ọha nwe. Anyị nwabụ ndị nwe okwu abụrụzie maka kwu, mụrụzie maka kwu zunaba na-ezuzugharị. Gịnị bụ okwu a? Surely the goodness and mercy of my prayer we bless you. Udo ọdịmma nke ekpere gị na obi sarịsarị gị na ịhụnanya gị ji ekpenye bụ ekpere ahụ ga-eme gịnị ka agọzi gị. Ọ ga-edebe gị n'ọnọdụ ọma chigidere gị n'ogologo ndụ niile. Ebe ịkwụbara aka gị ọtọ na-amapụrụ ụwa nzu, na-amapụrụ ala nzu, na-amapụrụ eke nzu the nature n'elu oyibo. Ọ bụ nzu diva. Nke a ka a na-akpọ oke nzu, nwee nke a na-akpọ nwunye nzu. Ejiro m nye ebe a, mana oke nzu na-egosi oke ife ọma, nwunye nzu na-egosi mmiri ọma nke ndụ. Fa niile dịcha mma iji na-eme ekpere ụtụtụ. Mana ịpatebe nwa afọ Igbo fụ ebe ọ tụrụ nzu n'ala, ọnụ ma agbaka iwu adị, ajụọ gị gịnị ka ị na-eme na fọtọkọ ana? Why are you saying this? Kedu ife iji ekwu ụdị okwu a? Fe ji emetụ oyibo ọnụ ọbụla ọ bụrụgo na ọmalụ dịka ọnụ, maka na anyị ji agbụrụ anyị tụfuo n'azụ werezi oyibo yiri ka uwe. Ọgụnụ kpatara anyị ji ekwu kwesịrị ekwesị. Nwafọ Igbo pụtara ụla welu nzu nwapụ n'ala, ihe amapụ ya n'ala, welu nzu gbara ibe n'ala, na-asị Chukwu ekene dịkwara gị ụtụtụ ma mma, ụtụtụ ọma na ụtụtụ ọma na ndị afọ anya na ndị afọ ha anya. Ekenekwa m ụnụ ya Chukwu kele kenara ekene. Nke a wee do iweli ya efu efu na ọ na-acha mmemme ka o si acha ọbara ọbara. Gịnị ka ọ na-egosi? Edobe udo. Nzu n'ụdụdụ oke, edobere ụdụdụ nwunye. Maka na ife ji nwaanyị ji anọ n'ụlọ ka ọ na-ife niile na-ele ọkụ ka ọ na-ajụ oyi. Ọ ya ka nwaanyị bụ mmiri ọma, nwaanyị bụ mmiri hubatara ụlọ. Etu a ka edo siri na iwere edo tinye
wele edo gbalibesi udo na ori maka nna ya ụbọchị taa ife na-ele ọkụ chukwu okike chukwu ala nna anyị ya doola anyị eke ụwa ana anyị gbakwasịrị ọkpa na anyị siri bịa ụwa udo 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 ori ma anya doo ka ụbọchị malụ nwoke mma malụ nwaanyị mma. Ọtụtụ ndị na-apụta na onyonyo nna anụ ife a na-akọ n'ọnụ beberibe a na-awụọ nchọtọ nchọ agbachi m onye ọbụla nkịtị ekwubebere m ụdị okwu a taa ka m sị na m ga-apụta ikwu okwu a tata bụ orie ọ bụ orie m ji ka m jiri bịa ụwa abụ nwa amụrụ mgbọsị orie afọ ya orie ka m na-azụ and I want to ụmụnne m iwe adị na onye ọbụla ọkụ iwe ahụ elecha n'ọkụ nnukwu ọkwa ka ana m achọ ime ka ọtụtụ marụ biko na ụmụnne m ọdịbe ndị na-emelụ ndị ife ọdịbe ndị na-eghelu ndị nne ọ bụrụ ife niile nna anụ a na-aga ebe a ọtụtụ chọrọ ihe eji akọ ka ntị nọ okwute nlọ akọ nlọ achị ya kwute nke akọ nka ọchị ya ife onye ọbụla chọrọ akọcha nla asị ya mee nke onye ọbụla chọrọ ife oya eme obutebe ego ofe oya eme ọbụrụ obute ike na ọbụla ayaka si na ebe a pụta ịmarago the foundation the origins of your creativity ịmarago origin ịmarago ntọala ebe isiri bịa ụwa ịmarago etu ihe esi na-ekpelu chukwu na-akpọku eke ụwa na-asọpụrụ eke n'ala na-asọpụrụ ala na-azọ nsọ ala ka ife dịrị gị mma. Ọtụtụ na-alụ dibịa amara ya ma ndị niile si na afa bụ ndị dibịa doctors ha mara ife ndị a n'olu oyibo fa mara ya ife achọdebere ha bụ ife a ya eme ọgbalụ ji pụpụta obulu na enu asị ịbata biya si na ya lụrụ na enu anya na alụ nka ịbịazie ka ọbịa ịbịa nene ife o nwere ike 2 hours ị na-eche ka ị nene ihe osibeghị n'enu biya rituo n'ala ma ọ bụ nkeji awa 3 nkeji awa 4 nkeji awa 5 ị na-echi ya ka ọ pụta nyamdike ka ọ pụta osibelu n'enu biya gbatuo n'ala bịa nenele ihe ọ pụta apụta nganga dị ya n'ime akarịa o ji ebugodo ụzọ nene ndị bụ moto bịa tutu n'ebe gị bụ oji ọkpa eje aba anya ihe niile abụ ihe na-emebiri ya ihe mana onye na-ama nzu na-ama edo ga-ama na ihe niile dị n'ụwa dara ka Chukwu siri kee ya na onweghị onye ka ibie ya. Anyị ncha bụ otu nne otu nwanne otu afọ nne nke ụwa anyị si n'otu aja ala were bịa ụwa n'otu afọ nne ka anyị siri pụta. O nwere onye na-akpa ebi ike ọgaranya ahụ mechaa mepin a na-eburu nwa ogbenye ji ebe a ka ebubakwa ọgaranya wana ọkwa ụmụ okorobịa wara ili nwa ogbenye ụmụ okorobịa ya wakwa ini ọgaranya dọya ha ọgaranya n'ime ya kedụzi ife ọzọ a na-akọzi akụkọ ya iwelu nzu na-edo kpesie ekpere ha ị kwesịrị ka anyị bụrụ ndị na-eweta udo ebe ọ bụla anyị anọ na maka na anyị na-emetụ edo aka nzu ịhụnanya adịmọcha ịdị n'otu na obi sarịsarị ekenekwa m ụnụ. Nke a bụzi ọjị anyị wee kpara ụgbọ ọjị anyị n'aka mgbe ị mechara ya bụ nzu igburu nzu aka gbuo n'iru gị etu a gburukwa nzu aka gbukwa ya ọzọ. Anyị na-afụ ndị China n'ọtụtụ fim ha fa na-egbu nzu n'iru. Anyị na-afụ ndị ọcha n'ọtụtụ mmemme ha ndị India fa na-egbu ife ahụ ejiri mara ha n'iru ife ọdịnala ha n'iru. Mana nke anyị gbuo ya n'iru kpeta ekpere na-eme ka anyị na-apụ geeti anyị ewere aka fichasịa mmadụ ya ma jụọ gịnị dị gị n'iru. Why are you afraid? Gịnị ka iji atụ egwu? Why are you afraid n'olu oyibo? Ijizi gịnị atụ egwu agbụrụ? Iji gịnị atụ egwu ife kwesịrị ka ị mara? Anyị ewere ọjị wee kpọkuo Chukwu kere ụwa. Ọ bụ ife a bụ ojikọ okwu ojikọ mgbọ mkpụrụ agịdị anyị ji agbagbo nnụnụ na-efe n'igwe mkpụrụ agịdị anyị ji agbagbu ajọ mmụọ gbagbuo ajọ mmadụ mkpụrụ agịdị anyị ji agbara okwu dị ngọzi ahụ okwu ọma Chineke ahụ okwu debere anyị okwu dị mma okwu ebube gbaje n'ala mmụọ ndị mmụọ ewe were ihe ọma ahụ gbara gịnị gbabatara anyị n'ọhụụ nọ na-ekwu ya. E kwuru n'akwụkwọ ndị ụka ọbịa bụ Christianity na David ji otu mkpụrụ agịrị were gbatuo Goliath na ya ebe a ihe niile a na-akọ ọ bụ sentiment story na-ekwu ya ebe a. I am a priest ọmụ bụ the high chief priest of Odinala Igbo onye kwelu na ọdịnala nke ndị mbụ na ndị egede. Ọ bụ ọdịnala wepụtara omenala. Ọdịnala bụ etu eke ụwa debere ife ka ọdụ. Ọdịnala bụ ife Chukwu kere a ga-eji na-akpọ ya oku na-agwa ya okwu. Ọdịnala bụ ife ndị mbụ na egede ji ayọ amara n'aka Chukwu na-ekele ji ekenesịa ya yọwa amara na ngọzi n'aka ya. Nekwu ya ebe a
ọ ife abụọ ọdịnala ọ dịbara gboo ife akafa ji ekwu okwu alụje nwaanyị eji ya emeje emume dị mma eji ya emeje udo eji ya emeje ọṅụ eji ya emeje ọdụmma eji o nweghị ife mebere aghara iji ife a wee pụta mee ya ọchake. This is the truth of life. Nke a bụ eziokwu nke ndụ. Anyị gbado ọkpa na anyị enwe chi dị mma, anyị gbado ọkpa na anyị enwe ife, anyị gbado ọkpa na anyị enwe ngọzi, ka anyị si na aghụghọ pụta. Usoro anyị si akpọ Chukwu bụ ndị nna anyị ha si efe eke, anyị agbadosie n'ọkpa na ike na ya were ya na-akpọ Chukwu. Chọbagodi eke ka anyị chọta ọdịmma eke. Ihe ndị a niile anyị na-achọgharị n'ụwa nlọnlọrọ ife eji eme ka ahịa na-aga nka, ife ndị a bụ jara. O si na mgbe anyị chọtara iriwe eke kere ụwa, chọta iru ndị mbụ na egede na ịhụnanya na ịdị ọcha na ịdị n'otu n'obi sarịsarị, ihe ọma niile nke ụwa ahụ ka a ga-atụkwasara anyị na ihe ndị ahụ kwesị jara. Ya ihe ndị ahụ bụ mmezi, mmerụ dị n'anụ, mmerụ dị n'ofe, mmerụ dị n'iri. Mana anyị hapụrụ ihe anyị kwesịrị chọọ na-achọ ihe ọzọ. Ọ bụ ọdịnala mụtara omenala. Mgbe mbụ na otu o siri kwuru na ndị ọdịnala gbakọ nzukọ emume anyị na-eme maka ọdịnala anyị, ajụzie gị kedu emume ahụ a na-eme, ajụrụ fa maka ọdịnala ọsịrị ife abụ mgbe fa na-eme ife ajụ afa gịnị ka a na-eme, asịrị ihe abụ mmemme anyị na-eme emume ọdịnala anyị. Ewesị oke nye anyị abụ emume ndị ala ọnụ na-eme, ọsịa ya etinye omenala anyị, emume ndị ala anyị na-eme. Omenala enwere ike imegata omenala sikwazie na emegharị ya mebe ihe ọzọ. Ya ka eji si n'ọdịnala mụtara omenala, omenala emekata ya emebezie ọtụtụ a na-abazi na esikwa na ya emepụta ụka, omenala mụtazi ụka bịazie na-agatakọzi agatakọ. Mana nna nwe ife na ntọala ife jiri kwụrụ bụ ọdịnala bụ isi ogidi. Onye chọrọ ịma ndụ chigha azụ na ọdịnala na agbụrụ nke nna gị, agbụrụ nna nna gị, agbụrụ eziokwu, agbụrụ udo, agbụrụ ịfụnanya. Ọ bụrụ na anyị ga-echigha azụ ebe a, nwanne m nwoke nwanne m nwaanyị, ezinụlọ ọbụla ịbatara ga-aba alaeze obiọma, ezinụlọ ọbụla ịbatara ga-agba egwu ọṅụ ebe a. Nze na ebe a ga-amara na ọ bụ nze, ada na ebe a ga-amara na ọ bụ ada, alụtara di ya na ga-amara na ya bụ alụtara di. Mana ịbatazie n'ezinụlọ ife na-afịazi ebe niile bụ Holy Ghost fire. Ụtụtụ a na-ekwu 5 o'clock ọhịa na rumo okeke baliga faya follow me na rumo okorie elu nwere ọkụ ala nwere ọkụ elu nwere n'olumo oke afọ yeza sabe ge manu anya na alumo okonkwọ da atwa dị keditini nke anyị na-eso. Mkpụrụ na nkụkụ na-anọ jiri bi ụwa enwekwaghị nke bụ otu nkụkụ niile ahụ na-agbazi iche n'iche. Nwesị ụmụnne m biko ka anyị chigha n'azụ chọọ agbụrụ anyị, ọ ga-adịrị anyị mma. Ka anyị soro n'ụzọụkwụ nna anyị ha ji akpọ Chukwu na mbụ na eke were ihe chọba eke kere ụwa, anyị ga-achọta ife dị mma. There's nothing you ask and they cannot be given unto you. O kwesịrị na onye ọbụla bụ nwa ọdịnala pụta ụtụtụ ịdọ nọ n'ebe ị na-anọ amapụ nzu ikuru mmiri kwọpụrụ ife na-afụrụ anya aka, kwọpụrụ ha aka ụtụtụ, kwọpụrụ ha aka efifie, kwọpụrụ fa aka mgbede, kwọpụrụ fa aka anyasị, wezie kwọcha aka nke gị, sacha iru gbụcha ọnụ, sachasị ọnụ gị niile, sachapụ ụra akwụ na ụchụ nke jere na ọha mmụọ. Ịsachacha ya kwọcha aka ụtụtụ iwe nọrọ ana na ọ bụrụ na ị ma na abalị ịrarụrụ ya na mma, nya na ịrarụrụ n'abalị na-enweghị gị na nwaanyị enwere omekọ na ozu, ka ọ bụ na gị na nwaanyị nwechi omekọ, ikulite ụtụtụ iwu arụ pụta nọrọ ala iwere mmiri kwọpụkwara ha aka, kwọpụsị aka iwe nọdụ ana, wezie wele nzu kwupụrụ mapụrụ ụwa, wele edo nwapụrụ ife ọma na-afụrụ anya na ndị afụrụ anya, iwezie kpalụzie ya bụ mkpụrụ okwu biri okwu na ọgba okwu. Ya bụ agịdị anyị ji agbagbu ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ, were gbagha ụzọ ihe ọma gbata ndụ na ebe a iwerezie gwa Chineke okwu. Ete m tiri ugbu a bụ ihe a ka a na-akpọ ọnwa aka ọkpa ọjị ndị nze okoro zuru na mmadụ. Nwa Igbo mara ihe, nwa Igbo nwere akọ na uche na-eji ewere ebe ekpere ụtụtụ, wee yọba Chineke amara, yọcha amara ahụ dị mma nke ị chọrọ, iwezie buru ihe bupụrụ eke ụwa na mbụ na egede ịwa ọjị
welu nke tọpụlụva ma tụsịta obi ya si afa jide obi ọjị ka anyị jide obi ndụ, fa jide elu ọjị ka anyị nwee ilu okwu. Ị gapụrụ ha wezie weluzie nke ọzọ nke ya ata tinye n'ọnụ. Ọ bụrụ na ya atachighị ime ntapelu ka o ruru gị dịka ndị na-aṅụ ọgwụ ndị arụ dị etu ọ dị. Ịtapelu ka o ruru gị tụrie nke ọzọ gapụrụ ha. O mezie ndị nọbe gị fewelube o nwere nwunye na ụmụ ịkpọrọ ya ụmụ bịa nwunye gị bịa fewere ọjị ụmụ nwere gị bịa ibie efe aka nzu. Ọ ife a bụ ife jikọrọ ezinụlọ di na nwunye, nwanne na nwanne, enyi na enyi, ikwu na ibe ọnụ. Mana agbụrụ niile taata si na fa bụ ndị na-eme ndị nke Chukwu, ndị na-eme omenala na-emezi fataka fa na-emezi arụ mpụ chaa. Okike ụwa mere ụlọ ebere. Ụmụnne m, ebe a ka ọ ga-ahadebe nwa bụ the high chief priest ọdịnala Igbo, Ezeala Osisi ife abata mgbọrọgwụ nke abụọ. Eze ire nna di m o metere nya bụ mụ ijele. Udo dịkwara ụnụ, ekene dịrị ụnụ. Demene na nke unu mere, deme nke unu ya eme. Ife dị mma gaziere nwoke na nwaanyị. Ụbọchị tata ụbọchị orie mara anyị mma. Orie tụtara anyị iruro dị mma. Orie tụtara anyị iruro ngọzi ya. Udo dịkwara ụnụ. Ekene m ụnụ dịka m na-akụzi egwu a, etu a ka m ga-esi na-eme ya mgbọsị orie ọbụla ka ụnụ ga na-anụzi olu m. Orie ka m ga-eji napụta. Enwe m ike gato YouTube were tinye ya wee si na YouTube bata Facebook, ebe ọbụla o siri pụta ịnụ ya soro ya n'ụzọ dị mma. Ọ bụrụ na igwurube na akwụ anyị na-eso ya ga ejegara bụ isiokwu nọọ ị na-etinyekwu ya n'ọnụ ka ọ bara gị uru. Onwe ife gbara gagharị jụọ onye isi ọdịnala Igbo, aga m aza gị ya. Mma akụziri gị ife mere ọtụtụ ndị mmadụ ndị m kụziere ife taa, ndị m gwara na etu ya esi dị ndụ ji ebi ndụ tata ife dị ha mma. O nwere ife m chọrọ ime ka ụwa malụta. Onye eziokwu a na-akpọ ya asị. Onye eziokwu nne nna fa na-akpọ ya asị. Fa na-ekwu ebe ọbụla ọ pụtara ọ na-akụta ha n'akụkọ onye anwa ma o melụ ma o meghọ. Batalion na-akọkarị ya etu kwesịrị ka akọ. Ọ na-azụ na-ama amụma. Ọtụtụ tata m ga-abụ mfụta mlecha afọ anya na m amụfa m na-achọ ọ ya ka ọka ndị ọbịa sị na Jizọs meghere ọnụ si ndị na-egbu ya nna agbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. Maka nnechi ihe ha na-eme tọkọ ana m achị ọchị. Ọdịnala abụrụ ọgwụ ịgwọ idedu dọba ịgwọ nke dọba ịgwọ oke ite dọba ịgwọ nke ọzọ dọba papụrụ ihe niile abụ ebube anya ụmụnne m ka anyị kpataba na ego ọzọ emena nsogbu eze na dibịa hapụ na tọrọ na kọpọ na-abazi na thousands. Gịnị butere ya? Ọ ka arụ na anarụ n'elu 3 dekin 4 dekin 5 dekin ka agba jipu ma abaghị. Ụfọdụ a na-abụ ogbuo mma n'elu ọkwụrụ n'elu ọ sị gị bịa nene otu mmadụ na-aba mmadụ sị na ya nwere akọ nwere uche na-abụ otu ebe o ji egbuo mma n'elu ọbalụ ọsị dịka ka ọ bụ ọ gwọtara popo gara nchọtụ ịghọrọ afịa na ndụ gị ma onye na-eme nya bụ ife ịghọrọ ahịa. Igbuo mgbada n'ovelụ ọ ya ka ejiri pụta onye ji ekwu iweli ya nweja iko mbụba iweli ya na-anakọsị ụmụ mmadụ ego gwụọ nke idebe isi na-agwụ idedu ibu ego jipụ nke gbapụ igo nke ọzọ gbapụ igo nke ọzọ. Ife niile abụ n'ụwa ka o biri 6 feet ka iyi aba ma ịgbalụ jip ma ịgbalị ya otu ihe ịfụrụ m ma agbaghị achọrọ m ịma mgbakwana achọrọ m ịma ife ndị afta ya bụ ka m lụọ ọlụ chi mkpọrọ n'ụwa ụbọchị nna ana ka ndị mmụọ ọma nke Chukwu na ndị nsọ nke nna anyị ha bụ abụ otito n'isi m. Udo dịkwara ụnụ ya gaziere na anyị ngwana ka ọ dị na